nna anyị ikwu ọ maazị Kujokwu na dị ihe a ụmụ a onye iwe onye ahụ na-eji ụkwa nna sị gị na ọmụ a nwoke ahụ nwoke ụkwa nnọ de elekwanụ ka ikujiri m ụkwụ gị hapụga m gbafuo gị hapụga m kemgbe enwekwa nnọọ tochi metụ gị nnọọ n'obi nnọọ ka ebe ahụ m n'ụlọ ọgwụ marakwa ma onye ikuturu ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ abịala m nga ugbu a na a ma eti gị ma mashin gị ma ụgbọala gị ka ọ bụla m ga ama eticha ha ọkụ nga ugbu a na den ịgbatụtazie mewerezie krọchis m ji nga jikujie gị ọkpa nna obi adịkwa gị mmụọ n'ọwa ọwa ekwensu mere gị ya ọwa ekwensu zira gị kret m alụmonila ihe ṅụrụ dade ịmada na ya na-ịṅụ ṅụfe gị ji waya paakị ya ya na gọta gị eji ya eru ọtụtụ gị ji waya lamụyọ fata obi ekweghị dị nkwu okwu sef gị mebikwa n'ebe ahụ m ịma na alụla m nwaanyị na-eji m ụmụ nwaanyị nkwenye otochi metụ gị n'obi gị nwa na onwe gị alụbe nwaanyị anụ m na otu isi akụgbukwa ka isi amụ nye lọk nwere nnọọ wụ oge m nọ nnọọ n'ụlọ ọgwụ nnọọ ụkwarị m ma ya anọghị ụkwọrị m ma jọ ndị mama agarala gị ije m gara gị ije sef gị nwa kụturu m kụturu m ka m dịrị ndụ mmụọ m kwutuo gị ka ga-enwedị ihe ga-afọrọ gị gbadatazie ka m na-aga ịhụ ka iwe ike mmụta si eme ihe ya ghọtara maka na a ka nwụrụ ụgwọ a ga-akwụ n'ụlọ ọgwụ ndị ụlọ ọgwụ jọsụrụ hapụga m ka m lọwa ka m gaa yọọ ayịyọ anakwana aya ayịyọ ọ m kuturu onwe m akwejikwa m na waya na-agagara ụwa m dade aga m babụ klas ga-esi nnọọ ebe isi nnọọ dara nnọọ m nyere vuvuvu gbakule m elu isi m ti iwe ọkụ lee ụta mmatala ma ụlọ gị ma ihe niile ama kwuricha ihe niile mkwuje okwu mkwuje gị ukwu kwuje gị olu kwuje gị ọkpụ niile nọ gị n'ahụ gị ma na iwe onye na-awụghị nwanne na-eru n'ọkpụ lena m plan gotu m ga-esi aga ịgba olimpik ugbu a ịnara m lọkụ m so ọzọ ndị ọzọ na-eme spọts mụnwa na-agbanụ naija bet ndị ọzọ na-agba ọsọ mụnwa na-agbazi ya na loto ara gbagbukwe gị dị ị ga-ahụ ihe m ga-eme gị ya dị na ihe baba ahụ mgbe m nọ n'ụlọ ọgwụ ya dịtụdị iche ka ị bịa dị ha abịa gị ṅụrụkwa ihe ṅụrụ na-aga everyday gị na-akwa ma gị chefu na enwe ndị tụsara n'ụlọ ọgwụ and kpa ndị mụ na ha nọ n'ime wọdụ mgbe ahụ otu ha si na-ekwu okwu ha chọpụtara na ọgwụ akwa otu onye ahụ megakwa ha kutukwara ha nwa so ịdọsara mmadụ 30 na orthopedic wọdụ ebe ọ bụla gara gị dochi ma ndị mmadụ na hospital eji amụrụ onye kuturu ga-akụgbu gị a sị gị gbatụta ngị ugbo ifeọma mebie ihe o iji m egwuregwu ngwa na ị ga na ahụ chere ezie na don't worry chere ezie ka m bidozi ọrụ at least ihe m gbajiri ụkwụ agbajighị m brain ịghọtara agbajighị m aka enwere ihe ọzọ m ga-eji arụpụga gị but ka m gbajicha ihe ga-agbaji na ndụ gị ma brain ma niile ama awụkachi ihe niile gị hụzi ihe ga-eme na ndụ gị eze ga-akụju okwu ugbu a ma akụgbu gị akụgbu ka mmadụ